Gọọmenti steeti bụ Anambra bụ n'ike meyapụrụ nya bụ ọlụ nlekọta amụma ahụike iji wee nyere ndị Anambra nya bụ okere ka ha gaa wee nene ọnọdụ ahụike ha n'ebe ọ metara ọrịa ọbara mgbanye elu ya nakwazi ogo shuga bụ nke dị ha na-arụ nakwazi ọrịa ndị ọzọ dị iche iche. Gọvanọ Chukwuma Soludo bụ onye nke meyapụrụ nya bụ ọgbakọ ihe mmemme nke a kpọrọ Solution Know Your Number n'ụlọ nlekọta ahụike bụ nke dị na Enugu Ukwu na kansụl ime obodo Njikọ Ọka. Ngozi Obiriri nta akụkọ anyị nọ n'akụkụ ewetara gị akụkọ ahụ. Gọvanọ Soludo kọwara na ya bụ ọgbakọ bụ nke ebumnobi ya bụ inye ndị Anambra ohere ịga nleta ahụike n'ebe ọ gbasara ọbara mgbanye elu, ọbara shuga na kolesterọl na ọtụtụ ọrịa ndị ọzọ. Kpọkụziri onye Anambra ọbụla ka o jisi ike gaa n'ụlọ ahụike nke General Hospital dị na ebe dị iche iche na Anambra. Gọvanọ Soludo nke onye nọchitere anya ya na ya bụ ọgbakọ bụ onye isi ndị ọrụ nke gọọmenti haus bụ Chief Ns Ajị kọwapụtara ihe dịgasị iche iche ọchịchị nọ n'ugbu a na Anambra steeti rụpụtasịgoro na ime ọnwa 9 ọ nọ n'ọrụ ma kpọkụzie ọha mmadụ ka ha jisi ike hụ na ha na-etinye anya n'ụzọ dị na-alụ n'obodo ha dịgasị iche iche ka ha mee ngwa ngwa ịgwa gọọmenti onye ọrụ ngo ọbụla anaghị arụta ọrụ ya nke ọma. N'okwu nke ya ka kọmishọna na-ahụ maka ahụike bụ Dr. Afamobirike kọwara na ọgbakọ ahụ bụ nke ihe kpalitere ya bụ ọnwụ ike ndị mmadụ na-aṅụzi nke sitere na ọrịa ha amaghị na ọ dị ha n'arụ ma kpọọ oku ka ha nwee ike na-aga nleta n'ụlọ ọgwụ ahụike dị iche iche. N'okwu nke ya ka onye ji ọkwa dịka Chief Medical Officer nke ụlọọgwụ ahụike nke Enugu Ukwu bụ Dr. Francis Ifeaneme kọwara na o doola anya ugbu a na ihe ọbụla gbasatara ọnọdụ ahụike bụ ihe agaghị eji wee gwuri egwu site na ime ka onye ọbụla mara ka ọnọdụ ahụike ya si wee gbatakwuru site na ihe gbasara ọbara mgbanye elu, ọrịa shuga na ọtụtụ ọrịa ndị ọzọ anaghị ama na ọ dị n'ahụ mmadụ, nke ọ kọwara na ọ bụ ya mere na ọgbakọ ahụ dị nnọọ nnukwu mkpa. Ka ọ na-ekwuchitere ndị niile ha na gọọmenti Anambra steeti na-agbakọ aka ọnụ ịhụ na ewetara ọkpụrụkpụ ahụike nyegara ndị Anambra steeti ka onye nnọchite anya World Health Organization bụ Dr. Adamu Abdunasir na onye nnọchite anya Achieving Health Nigeria Initiative bụ Maazị Henry Udenenwu toro nnọọ Gọvanọ Soludo maka inye ha ohere ịrụ ọrụ ha n'obodo a site n'ịkwụ ego nke rutere steeti a iji hụ na aka ọrụ ha niile na-aga n'ihu. Ndị bịara ya bụ mmemme gụnyere kọmishọna na-ahụ maka mgbasa ozi na Anambra steeti bụ Sir Paul Nwosu, onye ji ọkwa Managing Director na Chief Executive Officer nke ụlọọrụ Anambra Broadcasting Service bụ Sir Chido Obidiegwu, onye Executive Secretary nke Anambra State Primary Healthcare Development Agency bụ Dr. Chioma Ezenyimulu, onye jibu ọkwa dịka onye isi nke Anambra State Signage and Advertisement Agency bụ Ichie Jude Emencheta na ọtụtụ ndị ọzọ gasị. Site na ụlọọgwụ ukwu nke Enugu Ukwu, abụ m Ngozi Obiriri.